Imerime ụzọ enwere n'Ọnịcha na gburugburu ya ka a na ha alụgharị ma na-edozigharị site na inye ọlụ ngo nke Gọvanọ Chukwuma Soludo nyelu. Onye ọlụ anyị na-ewe ahụ maka ọlụ, Ngozi Obileri, bụ onye kpọtụrụ ụfọdụ ụzọ ndị a ma kwue na ọlụ na-aga n'ike n'ike n'ebe ndị a ma welitere anyị ozi a. Ụzọ ndị ABS gara nleta gụnyere ụzọ Ọzọmagana Ziks Avenue nke dị na Fege, Ọnịcha, nke kilomita ya dị 3.5, yana Moore Street, Iweka Road nke dịkwazị n'Ọnịcha, nke kilomita ya dị 3. Na Ọzọmagana Ziks Avenue, ndị ọrụ ngo Ganstar Construction Company bụ ndị na-arụ ya bụ ọrụ bụ ndị ahụrụ ka ha na-ekpochasị ọwa mmiri ma na-arụkwa ọrụ ịgbari ya bụ okporo ụzọ. Ka ọ na-agwazi ndị ntaakụkọ ABS okwu, ka onye isi ndị na-elekọta ya bụ ọrụ bụ Injinia Christopher Anameje kọwara na ha ekpochala opekata mpe ya bụrụ 400 mita na ya bụ ọwa mmiri dịgasị n'ụzọ ahụ, ma kpochakwa ụzọ ebe ụkwụ na-aga ihe ruru 1.5 mita n'akụkụ na-abụ ụzọ ahụ. Injinia Anameje kọwakwara na ngwa ngwa ha kpochapụsịrị ọwa mmiri ahụ, na ha ga-etinyezi uchu n'idozi ọwa mmiri ndị mebiri emebi bụ ndị a ga-edozi nwa edozi, ma kọwakwa na ha edeela akwụkwọ degara gọọmenti steeti a ka ha nye ha nkwado ibido n'isi mpaghara ọwa mmiri ndị mebigoro kpamkpam tupu ha bido iwu nke ha kpọrọ stone base. Na Moore Street, Iweka Road, ahụkwara ebe a na-arụ ọrụ na ikpole ya bụ ụzọ ebe dị elu na ebe dị ala. N'otu aka ahụkwa ka a hụrụ ka a na-akpụ ma na-adọnyesị na ọwa mmiri ndị dịbu adị ihe ha kpọrọ kerbs. N'otu aka ahụkwa ma na-agbarikwa ya bụ ụzọ ka ọ bụrụ ebe ụgbọala ga na-aganwu tupu ebido wụba ya kolta. Ka ọ na-agwazi ndị ntaakụkọ ABS okwu, ka onye isi ndị na-arụ ya bụ ọrụ na ya bụ ụzọ bụ Injinia Chukwuemeka kọwara na ọrụ ahụ ha bidoro n'ọnwa Julaị bụ nke nwere ọnwa 6 iji wee bịa na njedebe, ma kọwakwa na ha arụọla ihe dịka 500.5 mita na ya bụ ụzọ, nke ọ kọwara na ngwa ngwa ha mechara ime ka ya bụ ụzọ dị larịị, na ha ga-ebidozi wụba stone base na ya. Onye isi ndị ahịa nọ na Moore Street bụ Maazị Anthony Malizu toro nnọọ Gọvanọ Soludo maka ezi mkpebi o nwere ịhụ na ụzọ ha na-aga dị mma, ma tokwazi ndị na-arụ ya bụ ọrụ ngo maka ịrụ ọrụ ahụrụ anya. Site n'Ọnịcha, abụ m Ngozi Obileri.